Igbo ndị ọma ndị be anyị ka anyị tụgharịa uche. Ọgba si na-ekwughị ekwu mere ọnụ ya ka m jisi ka m kwuo kama onye nọ m n'akụkụ jide mmiri. Ndị anyị ji eme ọnụ, ndị anyị ji ya mba mba, ndị na-esi n'ụlọ niile jiri eme nganga. Nwa dị ọrụ mmekele iru unu niile na-atọcha mụta, mana ajụjụ ka m bụ n'obi bịakwute unu tata. Achọrọ m ịmata mmiri ojii si weba n'aka oyibo. Kedu ka mmiri si weba n'opi ụgbọgụrụ? Ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ? Ụmụ anyị na-achọsi ikpudo anyị n'isi. Mkpamkpa dị iche iche na-akpazi n'obodo. Nsọ ala na ọrụ bụzi di na nwunye na-amụpụta ihe ya na-ahụ na-achọzi ịgbawa ọbara. Egwu dị n'ụwa, egwu dịkwa n'ụwa. Akụkọ anyị ga-anụ na-arụzi afọ, ihe dị egwu na-emezi. Nwanne na-egbuzi nwanne ya, ụmụ ụwa jizi ihe ọjọọ eme ngala egwu. Oke na-amụzikwanụ ihe toro ogologo. Ndị be anyị ekwekwara anyị ikwu n'aka danarị anyị. Chukwu abịa ma ya ekwekwara oke anyị agaghị efunarị anyị. Ọkụkọ si na kama anyị agaghị ya atụpụta akụkọ okwu dị na ụdụ kpọọ ya anya. Ihe dị mma gbanarị anyị n'ọsọ. Mana kwunu mana otu aka rụta mmanụ ozuru mba ọnụ. Nye ka anyị ga-eji jikọọ n'aka anyị ndozi obodo anyị maka Igbo bụ ike. Igbo bụ ike. Maka na chi tie onye matara ụzọ n'ihe na narube ya. Ebe ọ bụ na anyị nọ ka anyị hụwa n'onwe anyị n'anya ka ụmụnne efegogokwuo ọkụ sere ụmụnne anaghị eru n'ọkpụkpụ. Igwe bike omimi Igbo amaka, Igbo bụ mmụọ, Igbo emika, Igbo bụ tachi. Igbo ala mụrụ m ala kpọrọ mmụọ. Igbo ala dị gbara gbogbo, Igbo bụ mmụọ, Igbo emika, Igbo bụ tachi. Akụkụ bekwa ya na ewu gụneri. Nkashi juru onye kọrọ anụ na-enye agalakọ ma eshaga anyị ala mesinya niile bụ n'ụmụ. Ọkwa ndị be anyị na-ekwu na ọnwa egwu ije ji chụ aja na-emechi okpu ome. Onye riri mkpụrụ ahụ ebile ji ibi ụgwọ.
obodo ya kita aka jide akụ egwu atụgbo ofe ebube ndị Igbo na-abụ n'ala ọ bụ ya na-ebu m ka mmanya o nwere ka o si eme m Igbo bụ akpa na-esi anụ anụ o nwere ihe dị jidere ji mara ndị Igbo mana nke ejighị ya manyị bụ igbu mmadụ maka na anyị n'ọnwụ anaghị erikọ n'otu efere ma onye tinye n'Igbo aka nsị n'anya Igbo bụ ndụ ledo ya anya chetakwa na ihe jikọ ndụ alaghị iyi na ọbụmkwube unu ekwere na chi ndị Igbo nwụkwa anya ọ bụ ya bụ ọnụ n'elu jiri ebube iwe ndị Igbo ka uwe ọ tụrụ kpọkpọ ejighịkwa ike na tụkpọ osisi mana chịrịkwa ihe a na-ekwu onye akpakwa na-aga aka n'ọdụ ma ọ dị ndụ onye akpakwa na-aga aka n'ọdụ onye akpakwa na-aga aka n'ọdụ ebube agụ na-eche agụ ọ bụghị maka ekpekpere ọnụ o si na-achị Igbo dị ebube Igbo ji ebube aka Igbo dị omimi ọ bụghị ha na-akwụ ọtọ ekwuchasị nchọkagodo tetukuru ka mụchukene gị meghere ntị a na-akọwa ihe dị omimi akọwa Igbo dị ka anụ Igbo dị ka ala Igbo bụ oke ikuku Igbo bụ osimiri ata Maya,